Yeah, only fire the chair no will be. This upper that cut on me and the pleasure sit down. Okay. Yeah, Ngawa Harry, did that is 81 where I'm making my young wire many enjoy. Okay, but I never know why I'm not an alcohol. Must be check it again. Well, for saying well. You told me to make a chaos. You make it in me. Bogom. I beg you not. Rebecca, all the money that I back. Only go her off, ma. Equal her off, ma. Kevin has him with you. You might go them yet. Mwa go about Balion. Only enemy is. Can't jump on a before that sauce. I want some girl go to soup again. Mwa be about maybe feel level. You might go in my family. Look, I try to go. I'll put it again. Mba, Nyameko. Obono kebiko. Megan. Onya bomwa. Onya bonyi. Am de bundi bu flat abua. Onya bo. Obono de kan de boro di fogu. Onyi mo bu. Onya de fa ma na si. Onya me. Ede go ya mo bi ma gi no wori fogu. Obi ma na mese o. Ka ego. Angege rapu nwa na onyi mo obodo ka mpotale gi ndidi a. Ima bu na onyi mo obodo we mo ya do. Ima ife me. Mgbada ka na agbada. Nwa agbada anya eba. Pụta arọ kịta nyemego m ifu ihe na kịta ka ga-ama ihe ji asa chief arọpụma na-echego wetere m ego nkịta chọrọ m ogologo afọ m niile ezuzu ezi okwu ịma ịmụ ahụ ma chụọrọ m nwoke a ịchụpụrụ m nwoke a ngwugozu ngwule mkpa pepụ gị isi nwoke ịma n'ọnwa ọ bịara ana n'ụlọ ahịa ma ebe niile a na-aga ebe niile ọzọ m gụmma abụọ gị na malụgoti nlụghachi ndị emenwudibo n'ike oge ịnụwachi gị emenwudibo n'ike oge mme ntọ ga-eme ịnụwachi ọ bụrụ na ịma na mgbọbụ otu akwa na gị n'ime enye Ijanuwati. Awasana. Oburu no ya malash. Imaribe une ebon shono giru. Na ti akobu maka meda. Ya no bi akobi as meda bu chimu te media. Meda bu chimu wa ba click. Te media. I te media go no lo waruji. O mi na ni ba ni story anso I te media. Wa ni lo waji lo wa nchi ba wo po lo. O to wo be mi nge mmeharo onwo de wo ko so defum. Eno mare ya no bi akobi as meda bu chimu te media ima akobi olila na to wara ya no bi as mare ndi akwo ngebo hanga ebo nso ni ku no ma ku kwa nwa to ni la patam ni ku di na ego basibolo maka ka nwa ni lu ka nje kwa bozo nwa bo te ga bo ta ka be mi ake chimu obo na nwa we ju chief mi
ogbugbu ka m na-egbu ya ịnwa anwa lapụta m n'ebe chifu nọ chifu mma na ọ bịara aka n'ọba ahịa na ihe niile a na-eme ka ị na-achọ ka ị lapụta m ya mba chukwu ya ekwe ya lapụtakwa m kama ya lapụta m ikolo akpa gị ụna ịnụwa ji Ugomma igbugo m ọkụkọ nwaanyị kpọtara ogbu ofinishigo m nwa ngwa m kpọtara ịkpọta ya ebe a wee jiri nwayọọ wee jide ya na-efichi ifere ka ọ dịzi ọkụ ifu gị nke anyị bịa Anti biko gbaarụ ị na-asa m gbaghalụ na gị ịchọkwa m ihe nwa mee ị mara ihe nwa chief abịala ebe a mbọsị anyị kpọtalụ m ya nsị gị na ọ bịara n'ebe a ife niile a na-eme ya ka nwa achọlụ m ebe a ọ nwoke a so na ofu onye mere na ebe a kwudoro otu ọ kwudo tata ka nwa abịara ịchọrọ m nwoke abịara ebe a wee sị na ọ fụrụ nwa n'anya wee sị na nsogbu adịrọ kpọkwa n'ewu a ya na ya wee yiri bịa nwoke agụgụ ego gụnye m n'aka ma ịma ife bụ ego ọgụgụ ego gụnye m n'aka ma ego a niile ka m gbọsịsịkwa ego a niile ka m gbọsịsị wee si n'ide mmiri kulu mmiri kụnye n'osimiri nwoke a ka esi ka m kponye nwa nwoke akwụgokwa m ụgwọ bulu ego bunye m n'aka ma bulu ego ụgwọ nwoke kwụsịrị m nwa wee kpọrọzie ya ewu a sokwa na ewu enwere ike isi m na ya ma nje o wee soro ya banye befa banyezie na ru ka a na-emezi mkpọtụ wee gbapụ na-agbabata ife na-apụ ya n'ọnụ bụ nte emeju anụwa m ọnụwa ji ma ọ hapụ Abakaliki bịa ebe anụ wee lụ ọrụ na họtel ihe a bụ ihe na-apụ ya n'ọnụ ama m nke bụ anụwa m ji nte emeju ya bụ ihe sie n'ọnụ na-apụ nne ike wee gwụ m ka m kwuo nwa baba kwukwara ma m nwamba ụdị mmadụ a ka esi na mụ na ya nọ ọkwa ịnọ mbụsị anyị na-ajụ ya ife niile ọsị na ọ ya edewe ife niile nwa egbugokwa m Anti biko gbaarụ biko rofo nke mere eme mma akpọ ya ka m gwa ya okwu ana ma na ngwacha ya okwu na ọ na-eya eme ya onye emezighị mgbudo omume ahụ ọba nkwuru na ị na-agwa okwu kama nwa ga-atụsịsịla m ndị afịa m ebe a ma ọ kachacha ife a nna asịgodo otu die na ọka mmalụzia yọbazia chukwu nwa ka m na-esi wee kpọghachitekwa ya azụ kama ọ ya atụsịsịla m ndị afịa mkpọrọ ya nnọọ naba ojugo m anọrọ m nya Abakaliki aba ma ọ bụ nke ngwa o ma ọ bụ nke nkereke ha ncha niile aba n'ikudu chifu ụmụ nwaanyị na-achọ achọ ife na-abịa ebe a na-asị m na fafu chifu n'anya na mkponye fa chifu mana nwoke a ọ dị eri na ọfụrụ wee fụ nwa sị na ọfụrụ ya n'anya ya ka nwa mere ife ome ọbakwa ulu na ị na-ayọ biko ọ ka mma na ịkpọ ọrịa anya bụrụ akpụ ya si ebe a gbago ya na aba negodi nnọọ nwa anụwa ịma na m fọrọ nwa n'anya ịfụrụ ka ọ dịzi mgbe ejide wee dozibie dozichacha anya ọfụma wee setizie ya sị na mma ejie wee zụọ afịa ya ka nwa abịa jide ife niile ghasa onwe onye ọzọ dị mma nnọọ imo ịkpọta alụ m onye isi rụrụ ala ịmakwa na arapụ nwa ọya nso m ọgụ ifu anya nwa na m bịara isi aka ifo ji wee mee ọya tụka m di nte emeju anga m di ngwanụ biko ya gaba nwa nwọrịcha nnọọ na na-enwetago were ego tinye n'arụ ya na-efichi ya ife na-alụrụ ya nte emeju
anụ am ji ma nke bụ anụ am ji ọnụ aji wee bịa obodo mepere emepe ịbịa Chinwe Bugom. ka ihe ya akpọ ihe anyị mee Chinwe mụ nwoke necha wee ule akụ ya Chinwe Ugomma biko ihe a bụrụ mkparị ụmụ nwaanyị be anyị adịghị eme ka ụmụ nwaanyị ndị ọzọ nọ na be di ha agba n'iro ebe di ha nọkwa ndụ ana m eme ya ihe anyị chọ ka mma mme ya nte mme di ya ememe ụmụ nwaanyị bụ na ha agba n'ilo ụmụ nwaanyị be anyị na-agba n'ilo akụ ya ọ bụrụ ndị ọbịa na kpesara m na digo na-esogharị gị n'azụ na digo na-enye gị nsogbu na ị chọrọ ịpụ wee kpọpụta gị ka nyere gị aka i wee bịa ebe a wee chuo m aha ama m na di m na-eso m n'ike mana ọwụ maka ihe a ga-eme m nka m were ahụ m nwa bụ Chinwe were ahụ m nye nwoke ọzọ maka ego ọ ka mma na mbugharị ahịa mbugharị n'obodo a taa ụfụ karịa were ahụ m nye nwoke ọzọ ma mmenwu ya nte mmenwu di ya nte emedi ememe mfu anyị nte emedo ememe abi arụgo ogodu Chinwe ka njikere gị arụgo ogodu agbairi ya ọla ọnwa ọla etinyere ya o ji wee pụ iche na nke ndị ọzọ ata ha ngọ ihe ọ bụla ụsọ gị kpọpụta ezisa ya ezikọ ka ya bụkwa aba nkwetara mmeda bụ Chinwe original nwa Abakaliki sente mmedu nte wụtada ịhụ m nwoke ọzọ maka ka ọ bụ ha mụ nte mmedu n'afọ m ndị ga na-efichesi ụlọ ọrụ ụlọ ma nwoke ma nwaanyị nsị ka m bịa mmanwụ ga-ewe m n'ọrụ esikwa m ike ọrụ Okay, ihe mere na ihe tutu manager anyị amara nne ya kụrụ ọtụtụ ọmasị Chike gị ọ dị mmasị nwata nwaanyị a chịkwa n'efọ gị ọga ụtụtụ ọma nne nke ịchọrọ efu ma ọ dịkwana mma ọ dị na mma ọ maka ihe ahụ fụ na mgboodu n'iru ụlọ ọrụ njọ ndị ga na-efichisi ụlọ ọrụ ma nwoke ma nwaanyị isi ka m bịa kunu wee mụ n'ọrụ biko isikwa eme ike ọrụ ọfụma ọ bụgodo obere ego ka m ga na-akwụ m n'ọrụ m ga-arụ unu achọtụrụ m ebe m ga na-edowe isi biko ịdị ike ọrụ adị m ike ọrụ ọfụma adị m ike ọrụ onweghị ihe ma mmefu
So. Nne, ezi na ọrụ ya ọbụla akpọrọ ọrụ ụdị ọbụla ọ dị na ya arụ nwe. Ee, ọrụ ọbụla m ga-arụ nwa isipụ eme ike ọrụ ọfụma m ga-efichasị ebe a dobe ya ọcha. Afọ m bụ Janet, esi m Ebonyi steeti. Ya Abakaliki. Gbam. Nsogbu adịrọ mana ọrụ ngwa nkịta na-enye ndị mmadụ ọrụ mkpocha na nzacha na rụmụsa ya nwegasịrị ara mọmị ya arụ M ga-alụ nwa ya. oge na ọtọka mfụ M kwụrụ ọtọ. Tụgharịa atụgharị. ife mekwa anụ mụrụkwa n'ụlọ ọzọ dị kịta na abụ ọrụ mkpocha na nzacha ihe emenwukwu ya M ga-emenwu ya, m ga-efichasị ebe a dowe ụlọ ọrụ ga ọcha. Agwa gị na esi m ike ọrụ ọfụma mana nke na-afịa m ahụ enwe m ebe m na-edowe isi. Ọ bụ na ị ga-achọtụrụ m ebe m ga na-edowe isi ọwụ nsogbu chacha. ife mebụ na ebe ihe edebe isi abụrụ nsogbu na nke bụ nsogbu bụ ụgwọ ọnwa anyị na-akwụ ọkwa 7,000 naira ụgwọ ọnwa maka ndị ka na-ebido Mma ananya ego ụlọ so ya bụrụ mma anya ọ bụ na ị ga-enye m ebe m ga-edowe isi nsogbu adịghị. nne ya bụ ọrụ ihe nweta imeteghị ya mana ọ ofu ihe dị mkpa nke mbụ bụ na ihe adị ife n'oyibo na akpụkpọ oyibo nye ya na-erubelu n'isi ị na-emefe ọbụla nchọ ka ime etu nsi wee chọọ ka ime ya na mgbe nchọ ka ime ya ọbụla nchọ ebe ọbụla nchọ ka ị nọrọ n'ime ya ị na-emere ha nka ịdịka onyinye mma na-enye gị ụgwọ ọnwa gị mmemme ya increase ma ya bụrụ na ịdịrị onwe gị oke ị na-emere ihe ndị a ihe ọbụla ị chọrọ n'aka m mere gị ịdịka onyinye mma na-enye gị ihe na-asị Chineke ka otu ọrụ aka gị Ọga, ihe m mụtara nke anyị si ihe ndị oyibo na-akpọ ụlọ ya, aga m eficheche ụlọ ọrụ a dobe ya ọcha. onye ọrụ ifeanyị na-ekwu na-emelụ m ya mgbe ọbụla nchọ ka ime n'ebe nchọ ka ịnọdụ n'ime n'oge nchọ ka ime ọ dị mkpa ụzọ ihe ka ị na-eficha ka ị na-eme ya mgbe nchọ ya n'ebe nchọ ya mgbe nchọ ya n'ebe nchọ Oti aligwe hangi Ibadan lori mango ipati aligwe hangi Ibadan lori. Itokwa nwere nyaka shibeji ma. Lebedo no lere kwilenta. Asing lebedo no bokwa kwa panyise. Asing nyaka nyake famo buya. Oti aligwe hangi Ibadan lori mango. Hangi Ibadan lori. Itokwa nwere nyaka shibeji ma. Lebedo no lere kwilenta. Asing lebedo no bokwe kwa panyise. Asing nyaka nyake famo buya. Nyaka nyake famo buya.
Ipati aligwe yangi Ibadan. Itokwa mwe yakashi bedima. Lebedo no lere kwirenta. Asing lebedo no go kwa pangise. Asing ngakanya ke famo gweya. Pati aligwe yangi Ibadan lori mango. Pati aligwe yangi Ibadan. Itokwa mwe yakashi bedima. Lebedo no lere kwirenta. Asing lebedo no go kwa pangise. Asing ngakanya ke famo gweya. Pati aligwe yangi Ibadan lori mango. Pati aligwe yangi Ibadan. Itokwa mwe yakashi bedima. Lebedo no lere kwirenta. Asing lebedo no go kwa pangise. Oboseni. Ibutia igebuyana. Ebi kurakorobia. Ebu kurabia kene wego damusida. Afu mabwa nozo na toko nonsenso. Oboseni. Pati aligwe yangi Ibadan lori mango. Pati aligwe yangi Ibadan. Itokwa mwe yakashi bedima. Lebedo no lere kwirenta. Asing lebedo no go kwa pangise. Asing ngakanya ke famo gweya. Pati aligwe yangi Ibadan lori mango. Pati aligwe yangi Ibadan. Abuna chura chibile gumo. Mama kabime gumo. Omega muge mugo. Kedozi nke na-agba mmiri na ana ka efe mmiri na-agba n'elu. Mba, ọkụ adịghị ụnya, anyị agbapụghị mmiri elu. Nsị ka mgbata mmiri na bọket a gbagara ndị nọ na rum. Ka efe mere ike egwa n'umuso ọgbanye jen na pọmpụ mmiri n'elu. Jen adịghị mma, otu ọkpọgo onye na-eduzi jen, nsị ka m na mgbagotụrụ obere mmiri. Ngwa mmebe ife na-eme. Ọbụla chiri ọchị bile gbumo. Mgbanwe mara kpabi meguna ole ibe m ga-emugwa m. Musa! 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 na-ajụkwa nnọọ iri ka ajụjụ aka ya sị na ịmara ife njọ nye m utu ọnụ
Kinki wolf. Biko ama m ine wo. Kinki m na m nyego ofu. Ana m eme otu a biko. Nke m na eme otu a. Kenti ka ngwa gị. Ihe ịfụ na ayọ gị. Ụmụ nwaanyị niile ịfụ nọ na-arụ na họteelụ a na-emelụ m ya. Ọ bụ na ịchụ imelụ m ya, ịma na ọrụ gị ma na-abụ gị. Ọwụ na ọmaka ka ihe m ga-eme ị ga-eji anapụ m ọrụ napụ m ya. Napụ m ya. Ọ gwa gị na anụgo m di. Gịnị kpatara n'ụlọ nwa bụ ndị Abakaliki na gị na-echebe na ụlọ nwa kacha wee mara ihe? Mụnwa gị nacha ya sị m na ịnụgo di. Oke, ọ bụ na ịnụgo di, ebee ka di gị nọ? Kedu ihe na-arụ na họteelụ m? Di m nọ na vileji. Di m nọ na vileji. Di gị nọ na vileji, gị nwa nọdụ na township. Kenti ka ngwa gị, ọ ka mmadụ ibere ife a na-agwa gị. Ime ife a, ikwete nhazi gị nyere m otu ọ na nhazi ugwu gị, ihe ọ bụla ịchọ mmemerụ gị. Ka ngwa gị, ị akwụsịgodo ificha họteelụ a, mma kwụrụ gị ụgwọ n'ebe ọzọ. Mbụ onye ya na-efichaziri gị ụlọ nke gị, ụgwọ ọnwa gị mmemme ya taịstịrị. Ịkwụsị n'iyi ụmụ ife iyi n'iyi, ndozie ndụ gị, hazie ndụ gị, sọnsọ otu ọnụ. O edozi na ahaji na achọghị m. Omenala be anyị sọrọ ya nsọ. Ọ ka mma na m n'ụdị n'oge zụọ afịa dan na m ji gbawa akwụna ma mmenwu ihe ịchọ ka ma mmenwu. Gee ntị ka ngwa gị, ọ ka dị mma na iburu afịa mbugharị na ọdịnaga ịda na-eji gbawa akwụna. Ife a bụrụ akwụna, ife a bụrụ akwụna. Anụ m mgbe esi na-enuru di ka m jukene gị, ọ bụ na ịnụrụ ebe ka dị gị nọ. Kedu ihe nọ n'obodo a na-eme ebe ka dị gị nọ? Di m nọ na vileji. Nọ na vileji, onye gị na-achị ọrụ, eyiri ngụ ụmụaka. Gwọ, ere gị ụmụaka. Kaji ono lu okno be na kwa na ekwa otobli mane ka faro ngwa kichanya ina kichanya gre anya adama adakwa zinta tenduru ta nje ibem erule ko gi no da no do godo ko ba ka bi enweto nwo ge no ngwa kichanya kichanya ina ara hod kichanya Ije bon oli jopa. Iri bu ka kene. So babi. Owa. Kichena no, ayi ru olu kunta gi ere kunta gi ri. Nweta nwo gi ko waru gi ko do nwo no. Iri bu ka aku ije. Iri bu akene, iri ko iri ko ze. Hey, Chisom. Good evening. Good evening. One day, why you're not well? I don't know. I'm going to be. Madam, not. I'm not one of the get them. But I am not looking at Auntie. I can't get the magician.
ejere ozikwa n'ụlọ ọrụ na-apụta m ụzọ ka nne bụ anyị nekwa nwanne m nwaanyị si obodo si ime obodo bịa na-enegharị anya na-achọ ụzọ ji n'ọnwa afọ ya uchinwe Chinwe ọ ịfụnanya nkụ ka achọrọ ya ife ọ ga-nkụkọ saa arụ ka chọrọ n'iko origodi nsogbu asịrị m ka ị nọ asị gị ka anyị fụchara kata manggil men ya no otra família pô e chorei quando eu encontrei a diga na ọ sị na onye ahụ bụ nwunye nwanne ya nwoke iwe ekwe if na ọkwa asị ka ọ na-asị ịnọkwara na mmiri ncha abaa gị anya jikwere kịta abịa enyi wee chọwa ewu ojii maka ịhapụ ya n'abalị mana ma afụzikwa ya if na onye ahụ bụrụkwa nwunye nwanne ya nwoke ọkwa nwunye ya ọkwa nwunye ọrụ na vileji ha nwaanyị chekatago na frọzi di ya ọ gbagotebe ịma onye na-echagodo otu ya dị ịgbagoro ihe ọ bụ na ndị Abakaliki ka iji egwu egwu if na ndị Abakaliki amakwa bụ ihe fụrụ Abakaliki nwanne ị na ihe a na-asụ biko fashi oke ụbọchị kolofụla ka tụkwa ya nka ị na ihe a na-asụ adị mara m ihe asụ nkịta ịghọtara ihe nsọ mụ aghọtakwara ihe nsọ na ọkwa na nna n'ebe ha na-ekwu ọkwa mgbe ị ga-eme ịfụnanya ekwela ka ndị a jiri gị wee egwuregwu ekwela ka ha jiri gị wee egwuregwu osta eme ihe na-agwa m eziokwu a na-agwa gị nnọkọta ahụ ọrịa gasị ọyị maka m abụghị abụrụ ọkwa ezigbo ọyị ọkwa ọyị m ọkwa m gwara gị agwa ka ị hapụ ịsa m agwarọ gị maka ịdị ebe a bebe akwa mma tụpụkwara gị ọnụ bikọsi agwakwara m gị agwa pụtakwa ebe ahụ pụtakwa o maka na nkweta m wee jebe ya bụ Abakaliki amarakwa m ifo na Abakaliki nwanne amakwa m ifo ebe ahụ esiri befe ejebe ndị ọnụ maka na nkweta wee jebe ya bụ Abakaliki ị nọrọ ha ejiri gị wee gwuo egwuregwu ejiri gị wee gwuo egwu ọnwa ndị achi iji wee gwuo egwuregwu ọkwa ka ha gbaa m ka futbọọlụ adị eje nye eje ọ bụzikwa ịfụnanya ọ na ịmara ihe m nwere ike ime mma etife chaka mma ayọ ndị nke we achọ mfugharị tọka dị malite kwuru asịla hotelu eke ihiche Brother make ntala budaze kikun. Iwe nkunu sharro rume me kikunu batimel. Ntala budaz jiku. Enu. Nso butadit. Ya bulo ni be mbata. Anya chikoi. Mule achi ya obulo ashemvugari be kam. Anya madwa ni obukwa kwala ashemvugari kam. Anya mako gani. Ha. O wa bo na baby me madam briberi nta madu Chineke gojian e kishi wofti aboto kodon le ngoko nta madu ko ni madam no kwadile luwa ha Chineke o ko me te no o wa Chineke o ko ni madam no kwadile o wa Chineke o bla o ma batale o ga When it was to the Prema, I'm off on one ledge, upon him, Natalia boy to a Bualia, was not that body. And when it was open, was just only a Buatambuali. One day we take good care when they go with a Ocho, no Brogo, Ocho, and if I was an icon and icon, and I'm on this. Well, I'm so Buonaka. Yeah, it's your Kimi bisiong ini nambele ba. Eh shobun, kimi bichacha sisia amuli ni nambele ba nwemeka.
Ogini mbona na buku tera no e chopa so mi yeji we ko ele afu na so na so obu ni ji so go esi ofe na kwa Ima no ndi mo na ogbenye mgbegiri a ị ga na bunu Nsụka ka Abakaleke wee jedute unu na abobu nsogbu ma ọ bụ na nwa anọrọ n'ụlọ nsogbu ama nkwụsị nsogbu ga-adịgide n'ụlọ ahụ nsogbu ama nkwụsị kedu ka m ga-esi dobe unu kọwalị gị ya mee ka odo oge anya na Chinwe abụrụ nwunye ebe Chinwe jikọrọ bịa binyela anyị bụ na ya na di ya nwere nsogbu amaala m na ọ na-ebu ego n'afịa mbugharị na ọ ma ntegbu n'aka Chukwu nyefu aka ya na di ya ekpezie iwe ghara ịgaba na bunu ahụ ịghara ịgaba na bunu anwa je dozie ya bụ ikpe kpezielu ha igwe chechasị ihe ị ga-eme fụrụ igwe kpụbatị ya ụkwụ na njidekwa akụkọ ị na-afịchali aka na-ebicha ya ịma ka na-agụ gịnị nwekarịsị igwe bụ ị ka na-agụ mgbefu na bịa ọma m na-eme Chinwe ga-arapụ bịa o nwere ihe ga Chinwe n'ọnọdụ si na Chinwe ama n'ọnọdụ ị na-akpọkalụ nwunye eji Okeleche nwanyị nche sekwalolo wami ije nkwaninga Okeleche nwanyị nche sekwalolo ije nkwaninga Okeleche nwanyị nche sekwalolo wami ije nkwaninga Ogerenyala fu nwankpebu sekwalolo nshomi ije nkwaninga Ikela kpọji ya nkụ sekwalolo wami ije nkwaninga Oloro nwanyị chewi ya nche sekwalolo nshomi ije nkwaninga Okobola kpọji ya nkụ sekwalolo ije nkwaninga Ofuta todi ya lano sekwalolo wami ije nkwaninga Efrefuta todi ya lire sekwalolo ije nkwaninga Mbọkụ gboro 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 sekwalolo nshomi ije nkwaninga Mkpụrụ ta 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 sekwalolo ije nkwaninga Mkpụrụ chọ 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 sekwalolo wami ije nkwaninga Okeleche nwanyị nche sekwalolo